Ndewono umebonine. Ndewono. Abo mazi CMS. Nako mazi. Akasu bu afam. Otu akode. N'ụbọchị nketa anyị na-oturu Igbo CNN. Anyị na Efo Forest na otu na nketa. Ngwa gezie ntị manụ n'isiokwu anyị. Enwela otu ọya pụtara fụrụ a na-akpọ coronavirus. Mgbe ndị nta akụkọ anyị nọ na mba China gwara ya okwu, ha mere ka anyị mara na ọya nwa amadi bụ coronavirus bidoro mgbe onye China aha ya bụ Nyanchu Chimfu bara n'ime ọhịa gaa taa anụ ụsụ ya na okede ndụ. Site mgbe ahụ ọgba aghara dịzi na mba China n'ihi na ọya na-efezi efe maka na onye nyụ ahụrụ ikuru ya iburu ọya bụ coronavirus. Ịjọ. Gezienụ ntị ka ịnụ n'aka onye nta akụkọ anyị a na-akpọ Chinchin Su nọ na mba China ka ọ kọrọ anyị ka o si wee dị. Nne kedu ka e ka o si dị na mba China?第13届全国人民代表大会第2次会议5日上午在人民大会堂开幕，近3000名全国人大代表肩负人民重托出席盛会，认真履行宪法和法。Mana kaya maka umi bonde keno ne ba ngone ne ko ya bi fe metatara. 法律赋予的神圣职责。Chineke. Askada madisi. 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 Biko ya buzina o. Ya buzina do. Anụm na anyụ ahụrụ ebute dị ahụ onye ahụrụ ikuri eziokwu. 根据会议议程， Akwa eziokwu. So onye ọbụla nna chakịta kwụsị nyụ ahụrụ. Ọ ya wa ne Anyị wuru onwe m. Une rika nsị n'ọnụ nnọọ. Ngwa ọbụla afọ atawo. Nne ka ọ dịwa Otu gbadị mgbe kene kwana m Chinchin Su zara ekene. kene onne. Ma ya ga ma ọrịa ma sheba anụ afa. Ọ onye bụrụ na ebe anụ akịta ka ya ewere ka ya abịa n'obodo ahụ maka ahụ anyị eji ahụrụ nyigbo ndị mmadụ. Ihe ka ahụrụ dịgịrị. Na dị akwụkwọ agbasara cha anyị nọ ndị Igbo na-eme ya ka ife na-ajụ na emetụ m n'obi. Ngwa gezienụ ntị. Otu onye celebrism ama ama a na-akpọ Nelson Mandela anwụọla. Mgbe ndị nta akụkọ anyị gara ịgba ndị ụlọ ha ajụjụ ọnụ ka ha mara otu o si wee mee. Ha sịrị na onye egwu ama ama a na-akpọ Nelson Mandela wụ ndị ụyọ ha gburu ya ndị ka a na-akpọ his village people. Na ha kpọrọ ya na mmiri mgbe ọ na-aga toilet ma were mma ma gbuo ya. Nelson Mandela onye egwu ama ama gụrụ ọtụtụ egwu nke gụnyere Lonely, I'm still lonely, I have nobody from my I did lonely. Egwu ọzọ gụkwara bụ aka nchawa aka nchawa aka nchawa ya ka anyị ga-enwe ha na tinke you can only run fast erichi when you run mad. Ọ dịkwa egwu. Ndị nta akụkọ anyị gara n'ihu ime ka mara na a ga-eli nwa amada n'ụbọchị eke nke pụtara n'afọ. Ya wụ in the next 4 market days. Jee nke ọma onye egwu Nelson Mandela ụta ka ọ ha n'ọnụ. Gịnị ka ị na-akọ? Ọ gịnị? Ka nye gị n'ụzọ ị na-akọ? Ka ị na-akọ? Ọ bụ ndị nta akụkọ wetara akara ha kpọrọ n'abalị wetara m akụkọ. Ndị nta akụkọ kpọrọ gị n'abalị. Nelson Mandela nwụrụ n'abalị ka akpọrọ. N'abalị ka ha ji abịa. Lee n'abalị ka ha kpọrọ nye m akụkọ a. Ka ị na-achịkọwa. Nelson Mandela na-akụ egwu. Ị na-achị m ka ma bụ onye achị ọ mụdere eleghị na mba. Ochi m n'aka ọ bụ ọbịa Nelson Mandela. Ara na-achịpụ nwa. Ndị nta akụkọ nyere. Ndị ga-agwa Chinemes. Ya? Nelson Mandela na-akụ egwu biko. O ya lee ya ha akpọ. Ndị nta akụkọ ha akpọ. Ala ndị nta akụkọ. Onye kwa? Ụbọchị ole kwa? Nwụrụ. Onye nwụrụ? Ewo, Michael Jackson anwụrụgo kwa. Michael Jackson. Michael Jackson anwụrụgo. Michael Jackson anwụrụgo. Michael Jackson dị nke mma. Michael Jackson dị nke mma. Awụ bụrụ Michael Jackson igbutehu ya. Awụ bụrụ Michael Jackson ịgbakwa ya. Michael Jackson dị nke mma. Michael Jackson do. Nke na-agbatu. Michael Jackson. Nwatakịrị na-enwe ihe ọma. Nwatakịrị na-agbara onwe ya egwu. Michael Jackson do onye ọma o. Michael Jackson dị nke mma. Michael Jackson do. Michael Jackson do. Igbo bụ Igbo. Otu akọ na akọ ndụ. Otu akọ na akọ n'ụbọchị nke tata. Ihe na-eri uju. Michael Jackson do. Michael Jackson dị nke mma. Onye nwere ego. Onye bụ Michael Jackson do.